Union Club nke Igbo-Ukwu unu erika. Union Club unu erika. Union Club nke Igbo-Ukwu unu erika. Union Club unu erika. Unu bulibu, unu zuru keme. Fabụ ndị na-edozi obodo ka obodo dị mma. Ọ dị ofele. Union Progress. Union Progress. Union Club nke Igbo-Ukwu kwezuenu. Progress. Ka ime nukwu naanị. Union Club unu erika nu. Union Club ebuka n'ụwa. Ọrụ ọmụnụ balụba ya ka anyị na-akọlụ ụwa. Onye gedo ntị ọnụlụ Union Club bụ odogwu. Obodo ekwelugo na anyị zulu ka eme. Maka na ife agbara aka na-adị eje nye kilie. Onye na-adịghị azụ nkwọ Igbo-Ukwu ọ ga na-anụ ụzụ ya. N'ezienụ na egbe jeli mba na ọ bụdela anyị ifeọma. Ụmụnne anyị ndị jeli mba jiri ifeọma wee nata. Ibe na-akpa nwanne na onye na-akpakwa nwanne ya. Ibe anyị ga-eme abana wee sụọ ọbana nni maka ndozi obodo anyị o, ọganiru obodo anyị o. Anyị nọ n'Aba Obi Nwanne Social Club. Anyị nọ n'Enugwu Igbo-Ukwu United Social Club. Lagos ni anyị nyafunu Nwanne dị n'obi Social Club. Ọkwụ na-afụgo na ọba akwụkwọ na-atọ ka ite ji esili. N'ọnọdụ dị otu a ka anyị ji kpabalo, ka anyị chịkọta obi ọnụ zaba otu afa. Ebe ọ bụ na ọ bụ ofu ife bụ ife na-echu anyị ụra maka ndozi obodo anyị na ọganiru obodo anyị o. Nwanne m ịdị n'otu ọmaka n'ụwa nụ, ịdị n'otu asọkanụ, ịdị n'otu bụ ike, ịdị n'otu bụ mmeri o. Obodo ekwelugo na anyị zuru ka eme. Azịza dịrị n'ukwu ejiri nyaza unu ọdị ọcha, mana otu mkpụrụ azịza na onwezi ife ọ ga-azata n'elu ụwa nke a. Ofu osisi ọ na-eme ọbịa nwe. Anyị ekwerịkọta na Union Club ka anyị ga-azanụ. Anyị amalite ije igwe mmadụ wee pụta ọgbọ ndị mfụlụ obodo n'anya. Oziọma Union Club ejezugo n'ụwa niile. Ife anyị na-eme n'obodo bụ ife anya na-afụ. Union Hospital ọba anyị lụrụ ya lụ. Doctors ndị ọcha nọmba ka anyị tiele n'ọlụ. Ma ndị obodo anyị ndị mmalụ iwe ekwe na-akụ maka na ndụ bụ isi. Onye nwe ndụ onwa wele. Union Club bụ omenka. Ọ na-emefe agologolo feke ndị mmadụ ọgwụ gwọ ndị mmadụ ọya na-akwụghị ụgwọ ọbụla. Ma na-enetekwa ụmụ nwaanyị isi mkpe ma ndị ụwa na-atụ n'ọnụ ma ụmụ akwụkwọ. Ọ na-agodokwa ndị youth na-egwuregwu bọọlụ. Ife ndị a ka federal gọọmenti nechara anya wee jiri Union Hospital nke Igbo-Ukwu wee mee otu ụlọ ọgwụ ime obodo ebe ị ga-anata ọgwụgwọ nke si n'aka gọọmenti n'ọnụ ala ka a na-akpọ Health Insurance Scheme. Union Club bụ ife ọrụ ọmụnụ balụba unu zulu ka eme. Unu nwere ndị chiri echichi, unu nwere ndị gụrụ akwụkwọ, unu nwere aka ji akụ ndị na-ejere obodo ozi. Ndị unu na-azụ n'akwụkwọ nsị gị na-adị agụrụ ọfọ ọnụ. Ndị unu zụrụ n'afịa pancha na-emesi ọfụma. Onye anọghị na Union Club na iwe kwalịnya
ma nwa ya nọghị Union Club na iwe kwalụ gị Union Club bụ nwa dodo ogbulu Union Club ya ije Union Club bụ gịnị ofu obi ofu okwu ofu obi ofu okwu ofu obi ofu okwu ofu obi ka anyị ji bili n'ụwa ofu obi ka anyị ji agazi n'ụwa Union Club bụ ofu n'ụwa ofu obi ofu okwu Naijezie na obi Igwe ekpọtụla eze na Chekwube ndị Union Club jiri bili onye ọma n'ịdị ụsọ eze Chekwube anya ọfaba Osinachi malitere Union Club His Royal Highness Igwe Dr. Barrister MN Eze Idutu n'Igbo-Ukwu Executive Director Niger Opticals Nigeria Limited onye ọma chide ka iji idu Chiefs Mike Nduka oji nke ịtọ n'Igbo-Ukwu traditional head ihite quarters ọrụ ọma na Union Club na ama elozọkwa ya elozo n'ụwa nke a oji Chief Dr. Chika mmụọ na anụ Ọzọfịa Igbo-Ukwu Obadobie na Union Club Grand Patron and the Pioneer National President nke Union Club nke Igbo-Ukwu Chief Ọzọbịa na ọrụ ọma na-arụ n'Uweri Kano Chairman Igbo-Ukwu Council of Mary Chiefs Chairman of all Chairmen People's Club of Nigeria International and Vice President People's Club of Nigeria International Executive Director Niger Opticals Nigeria Limited ana m etu ya ọchịọra ọ dị nkeke niile ezi nwa ụmụobi bịa keneli onye ọma na ịdị anyị mma onye sili ya ayịyọ yoga ya osie na amamife Chukwu nna nye ya amamife nyekwa ya akụ na ụba n'uju ugodi n'obi ndị Igbo bịa kene Chief Dr. Sebastian Ndubuisi Umobi Eze Akodobi National President Union Club nke Igbo-Ukwu Ọnwa Oke Executive Director ASJ and Companies Nigeria Limited Oji Electronics eme ọgọ ojikwa moto emekwa ọgọ Nze Henry Okeke Ezudo Kamba National First Vice President na Union Club Chairman IDU Enugu Branch Barrister Chukwu Igbo bịa keneli aka nedere anyị akwụkwọ nụ onye ọma n'ịdị ụsọ Ichie MCE Ọfọ Ezeogu Mmadụ National Second Vice President na Union Club Nyangwa bụkwa Chairman Union Club Aba Branch osokwa na Idu in Council n'obodo Igbo-Ukwu Chief Engineer Uche Umekafọ Eze Oranyelo National Assistant Secretary Nyangwa bụkwa Treasurer na Union Club Enugu Branch Charles Ekafọ n'Irika National Treasurer Biakeneli Managing Director CC Chadus Nigeria Limited Akanachi Union Club na Nnewi Branch Iso na ndị iji abamba Eze Ofebuka Nze Stanley Okenwa Oke mmadụ bịafụ mmanya National Financial Secretary Patrick Eze Nwanne Sokwa National Assistant Financial Secretary na Union Club Anya Baba Jaka chiri Union Club mbụ
eze ndị Igbo n'ala Ibadan, eze ndị Igbo n'Ọyọ, His Royal Highness eze Dr. Alex Chukwudum Anozie, Vice President Council of ndị eze Igbo in Diaspora, Chairman Managing Director Konak Opticals Group of Company, Chief Chris Okonkwo eze Akudo Igbo-Ukwu Ogbogampa n'Ikwere Ọkamko n'isi onwe oso n'aka jiri Union Club ma chi anya ọfụma anwapụ ejeghị ije nke ịbụ ọ na-agbado nsọ onye na-egwu nwere ife ọ na-emenụ sinetọ n'Iriga sinetọ n'Iriga afọ 14 ka ofu onye dere anyị akwụkwọ ife ọ na-egosi bụ na anya bụ mmadụ na-ede ọfụma ezi nwoke abọbịa keneli eze Ikezuagụ nze injinia Chukwuemeka Okafọ eze Ikezuagụ Pioneer National Secretary and Chairman Building Committee nke Union Hospital, Chukwuemeka n'Imeka Lagos ụka anyị na-ejezinu ọ bụ onye ka anyị na-achọ onye so anyị wee bido ọlụ Chief Anthony Nwagụ Okafọ eze Nwagụ Igbo-Ukwu na Merit Chief Pioneer National Chief of Protocol, Chairman Union Club Lagos Branch, Executive Officer Ano Chemical Cosmetics Industries Limited, mmadụ ka eji aka arabụziemu Lagos wori ka na-ejenu ka nchọba agụ ili Chief Josephat Digital Ochendo Igbo-Ukwu ọchịrị ọzụọ oji efie eme ọgọ nwoke teghete, Vice President Union Club Benin Branch, Chief Luke Eze Chikwele Ezike agụ na-eche ime Igbo-Ukwu o so na onye ije eme ọnụ na Union Club, Safredo Okafọ bịafụmanya Osinachi na-akpọghị iso n'aka dịla akwụkwọ hirudu na Union Club National, Kinwa bụkwa Pioneer Secretary Port Harcourt Branch, Sir Robinson na-agba ọsọ iso na ofu onye ije eje mba na Union Club both branch and national, Chief Satin ezi Iruakụ ezi Ifedeba Ogbuefi Akụ Ilili Nwaomili. Union Club nwere akpụ mmadụ ka anyị kenenu onye eze maka na si onwenu na onwere uchu na-agba ngana, His Highness Chief Peter Eze Agbanarị eze Olike eze n'Igbo-Ukwu Uwajoye of Ojoraland na Lagos, ezi nwanne dị na mba na ogbe Mbaise agụ na-eche mba ndị Igbo na Apapa, eze ndị Igbo na Apapa ka anyị na-ekwu okwu echichi nwere onye ọ na-ekwesị. Etuko Nnezi Ifeka eze Obi wele ọzọ, Prince Sam Yu eze Ifeka Patron Union Club Abakaliki Branch, General Chairman nze na ọzọ Igbo-Ukwu zuru ezu ụzọ dị mma agaghị bụọ Bayosi Anyakọra bịa keneli omere ọra nwanne m afa gị dị n'akwụkwọ iso na ndị nwe obodo enwe omere ọra ọrụ omilu lerika nnu aga m ekwu negalone. Kedu maka Chief R.O. Onyejiakọ eze kwesịrị Chairman Rosons International Hotel, mmadụ ka eji aka Idejo na Bokaja n'oge bụ Ogbuefi Ugwunne Founding Chairman na Zaria Union Club zuru ka eme ọrụ omenala n'obodo erika ndị obodo chigogide ide Ọhamadike Lọnwa Egbu PRO National 1979 Financial Secretary Enugu Branch afọ 14 Chairman of Chairman Ojudo Ezachoke Kindred ifi na-eme ebuka jideka iji Festus Okafọ nwanne m aka na-echi anyị n'Enugu onye asịrị jideka oji ịma na nke ọ na-eme amaka
Chief Arụsị Okonkwo Umechinyelugo nke Igbo-Ukwu, Vice Chairman Union Club Enugu Branch, Dealers on Building Materials, Emenite and Innocent Distributors. Ijina Ernest Onyegwelu Nili Kanu, Pioneer National Publicity Secretary. Uru Kana Nwe, Mazi John Nwebu, Moke Di Kana Pioneer Assistant National Protocol na Union Club nke Igbo-Ukwu. Chief Charles Okeke, Eze Mbanefo, Eze Uche Chukwume, Osinachi Ekeneyi, Best Technicals, Ochilozo, Ichie Ikechukwu, Eze Akonobi Umenwakpo, Pioneer Vice Chairman Union Club Enugu Branch, Sir Godwin Ezonu Sokwea, KSM Supervisor Union Hospital Building Project, also Kwanandi Chironcha Branch na Union Club. Godwin Glibaja na Aboso Onitsha Kinachi Nwoke Bielibie Ongi bụ onye isi egwu, Chairman Union Club Onitsha Branch, Ọnụmaokwu na Igbo-Ukwu. Chief CYS Ifeka Obi Jebube Nirika, Treasurer Onitsha Branch. Oge si nwoke oyi odogwu, Okechukwu Okoye Biakaneli, Ibe Malezi Okwu, Akazu Dia, Sir Joscod Okonkwo, Pioneer National Financial Secretary, Fayland Enterprises, Sir Christopher Ezekafo, Ọlụọma na Union Club na ọma prọkwa anya bụ n'uche. Rufus Nweza Nozie, Vice Chairman Obiakaneli Onitsha Branch ka ị na-achị Vice Chairman Union Club Akwụlugo. Matias Matimo Chukwuma, Secretary Onitsha Branch. Augustine Ezanya Nọgwya Chukwu Kadibie, Financial Secretary Onitsha Branch. Union Club Ejeze Port Harcourt Anya Thomas Udoka, Mayor Chief Sir M.A. Okoye, Chairman Union Club na Port Harcourt, Mayor Chilanyi Gaba, Mayor Chilanyi Gaba, Chief Martinez Ike, Eze na Yorugodogwu, Olumilu Lelika, Iso Nandali Chiribilio, Chief Innocent Onyemena Musopia, Eze Obi Dibo, Onyenna, Ania Group na Nnewi Branch. Linus Okoliuda Onyewelu Kingwelu Odogwunu, aka na-achị anyị na Zaria, onye ọma niile ụsọ. Sir Ernest Okafor Ogbuefi Nwatabuagụ, nwa ọgaranya Ebele Umeweni, aka na-achị Ikuku na Aba Branch. Maazị Titus Ezemmụọka, Ichie Agụ, ala na-azụ nwa na Gombe. Maazị Anthony Okafor, Executive Director God Price Nigeria Limited, Vice Chairman Aba Branch. Vincent Okenu Nọgwya, aka na-achị anyị na Bini, onye ọma n'idu sọnụ, onye ọma n'isobilinu. Union Club bụ enyi kpọnwa, anyị bụzi enyi kpọnwa. Union Club bụ oke osisi ejeje mba, etu onye si eme n'obodo ka ekwesị akpọ ya. Ife onye na-eme n'obodo ka ejiri malụ ya. Ị na-ejele obodo ozi, obodo a na-ejele gị ozi. Ị na-agbalụ obodo ọsọ, obodo a na-agbalụ gị ọsọ. Union Club odogwu ofu obi Ide Polycarp Udo, Paladon, Pioneer National Assistant Financial Secretary na Union Club. Ife onye mere ka ije elotie.
ka anyị ji aga. Chief Basil Osude Ofu obi ka anyị ji aga. Eze Chinemela of Igbo-Ukwu Ofu obi ka anyị ji aga. Nze Daniel Ezani Ofu obi ka anyị ji aga. Eze Omeka Ọdịmma Odogwu Ofu obi ka anyị ji aga. Chief Silas Umobi Ofu obi ka anyị ji aga. onye eziokwu na dị mma n'obi Ofu obi ka anyị ji aga. Obi ndị Igbo n'Ọjọ na Lagos Ofu obi ka anyị ji aga. Godwin Nweze Chiedo Ofu obi ka anyị ji aga. Chinja Ofu obi ka anyị ji aga. Lagos branch na-ekene yo Ofu obi ka anyị ji aga. Maazị James Azike Ofu obi ka anyị ji aga. o so na executive member Ofu obi ka anyị ji aga. Union Club na-ekene unu Ofu obi ka anyị ji aga. Hisensi Nwolisa bịa keneli Ofu obi ka anyị ji aga. Chief Bros na Lagos branch Ofu obi ka anyị ji aga. Ojiaka Esigbudike Ofu obi ka anyị ji aga. High tension Ofu obi ka anyị ji aga. onye chọrọ m okwu achọgoghị okwu Ofu obi ka anyị ji aga. Maazị Godwin Obianọ Ofu obi ka anyị ji aga. ọnọdụ ugo n'irika Ofu obi ka anyị ji aga. Disensi nwanne nke m Ofu obi ka anyị ji aga. Patrick Okeke Ofu obi ka anyị ji aga. akwa iwu na-ekene gị Ofu obi ka anyị ji aga. Kimbalisi Nigeria Limited na Ofu Aba obi ka anyị ji aga. Godwin Nkannebe onye Ofu ọma obi ka anyị ji aga. Chintus Nigeria Limited Ofu Kaduna obi ka anyị ji aga. Ezudogachi Ofu obi ka anyị ji aga. Nze John Magudosi Ofu obi ka anyị ji Pioneer aga. Petron Aquata Development Union na Katsina Ofu obi ka anyị ji aga. Godwin Okoli bịa keneli Ofu obi ka anyị ji aga. Baladon Pioneer Ofu obi ka anyị ji aga. Union Club nwere mfo Ofu obi ka anyị ji aga. Eze Nwajiakụ Martin Ofu obi ka anyị ji aga. onye na-eme ka eji mara ya Ofu obi ka anyị ji aga. Emmanuel Ụwanirika Ofu obi ka anyị ji aga. Agụluo Uno Ofu obi ka anyị ji aga. aka na-echekwa ego na Aba branch Ofu obi ka anyị ji Universal aga. Tapolin Industries Limited Ofu obi ka anyị ji aga. na-ekwelu ma ofu obi ofu okwu Ofu obi ofu okwu. Sir Martin Ezebenike Ofu obi ofu okwu. Pioneer Publicity Secretary Enugu branch Ofu obi ofu okwu. Emmanuel Dugud Ofu Ogbuago obi ofu okwu. Sebinobi Vice Chairman Lagos branch Ofu okwu. Maazị Charles Udo Ofu obi ofu okwu. Pioneer Chairman Port Harcourt branch Ofu obi ofu okwu. Ụzọchukwu Nnaji sokwa ya Ofu obi ofu okwu. Vice Chairman Zaria branch Ofu obi ofu okwu. Geoffrey Nwankwo nọkwa ya Ofu obi Ohili ofu okwu. aka na-edela ya akwụkwọ na Zaria Ofu obi ofu okwu. Ikechukwu Ezanya na sọ Ofu obi ofu okwu. Treasurer Zaria branch Ofu obi ofu okwu. Director See Our Savior Group of Ofu Companies obi ofu okwu. Nigeria Limited Ofu obi ofu okwu. Matias Okafọ sokwabili Ofu obi ofu okwu. Mabros Nigeria Limited na Katsina Ofu obi ofu okwu. kedu maka Chike Ezanya Ofu obi ofu okwu. eziokwu aka m Shadow Ofu obi ofu okwu. Assistant Secretary Union Club na Zaria Ofu obi ofu okwu. Chike Ezanya Associate Nigeria Limited Ofu okwu. Ofu obi ofu okwu. Michael Ezechukwu Ofu obi ofu okwu. National Protocol na Union Club Ofu obi ofu okwu. Timothy Egbim Ofu obi ofu okwu. Tipokwe na Zaria Ofu obi ofu okwu. Maazị Gabriel Ofu Ezenwangwo obi ofu okwu. Madike Bamba Ofu obi ofu okwu. ọrụ oweru na Union Club Lagos branch ka anyị na-ekenere gị Ofu okwu. Ofu obi ofu okwu. Antonio Amandi Okonkwo bịa keneli Ofu okwu. Amandila Ofu obi ofu okwu. Protocol Officer Government House Ofu Ọka obi ofu okwu. Okwuchukwu Ezidimma Ofu obi ofu okwu. Ogbuefi Akụnne nke izizi Honorable Sachika Nzewudo akụkọ ọlụmaghị na akọnụ ọlụma ilulu erikanu
Andrew Okoye dịka na-ekene tikita aka na-echekwa ego na Port Harcourt branch. Onye ọma Walter Okeke Esco member na Port Harcourt branch. Patrick Udoye Sobia obere nwa onye bi na mma tonyelu m ume na adụ nọkwazie Afro Afiza Union Club Ugeme Marcelu Maduka ọrụ ilulu erika Union Club Asoka Lawrence Jet Ezani Financial Secretary na Lagos branch. Eze Amalukwe Joseph Agba Omoyo Protocol Officer na Lagos branch. Kaijebeje na Bini Kaijoje na onye chichi onye obodo ji eme ngala Chief Nweze Kafo Eze Nwune Oso na onye hiwe Union Club na Bini branch. Josephat Nnebetum Nogwea aka na-agbasara anyị ozi na Bini branch. Jan Enterprises Nigeria Basil Onyekaba Union Club Lagos branch. Cyprian Izuagba Aba branch ka anyị nọkwasị kịta maka na ugbo egwu bụ mbugharị. Samuel Eze Nwafọ Ekene Nathaniel Nwobi sokwa ya. Kedu maka Elias Okoli Patrick Ezifeka nọkwa ya. Anyị nwere mmadụ n'ike. Kedu maka Charles Ume Francis Uchenna Ike Omekania Secretary Aba branch. Louis Ezekeke Ezi Udebunam Sidini Biafumanyanu Nobrozi Konyera Negunu Kama no Bifonye Nene Union Club Abuluga Mwong Union Club Anyiba Wapulu Super aha yo Onyomo bitu maweni biko ngi Biafumanya Eze Mbanabo Joseph Ebunonu Joseph Eze Nwosu Ofafa kono naza Mana ofuchi ade kerozinu Onye ọbụla na chie Uchenna Eze Nwosu onye malụ nọkwalu biko ngị bịagbalụ m egwu. Arinze Chukwu Oji Emmanuel Udoka nne nọkwa ya. Protocol Officer Union Club Enugu branch. Chikezie Nwezeko Olivia Keneli Chief Provost Enugu branch. Christopher Njechiedonu onye ọmali dị m mma Nweze mfu na mba ntụogije ga-atụkwa m iche Nweze na ibe ezigbo oyimo Nnamudumobi Ekwe Osinachi ego Director ND Motors Engineering n'Enugu. Mazi Isaiah Ezenwune ọgbakọta ome n'Igbo-Ukwu Union Club na-ekene yo. Anthony Umobi Ibadan branch Kis Ejenu Union Club Ejesugo Nigeria. George Ezilo Kaina Osikita Ibadan branch. James Anaboso na Nnewi branch ka ono. Mazi Habat Okafo n'obodo Anedo. Ikechukwu Egwebene sokwabili. Ezi maka Matthew Mosueke Union Club agabagado n'ilu na ịnazi azụ adrozi. Anthony Chidimadu Nkemka Pioneer Secretary Abakaliki branch. Cledus Okekaji Chukwujekwu Biafumanya Financial Secretary Nazaria. Lambert Umeni Sowebilinu Chief of Protocol Ainekenuno
kedu maka Uchenna Umoris DU Ume Investment Nigeria Limited, Josephat Akochukwu nọkwa Zaria branch, Ejika Noliefo, Nathaniel Udoye Biakaneli, anyị na-ekenekwa Izuchukwu Egwim, Union Club unu na-eriganu unu buru ibu, unu buzi oke osisi, ndị anyị gbara afa n'egwu ụmụ Igbo onye nwere iwe, ma ndị anyị akpọrọ afafa ụmụ Igbo onye nwere iwe, na Union Club karịrị akarị unu nwere ife niile. Union Club ka anyị lọta ndị otu anyị na-alụ na mmụọ, ife ọnwụ napụrụ anyị erikanu, onye be ya ficha anya mmiri ụmụazụ ife niile. Union Club agabago n'iru. Ụwa ekwelugo na anyị zuru ka eme, onye nọ na Union Club nwanne na ibe kwalụ nya, ma nwa ya nọghị Union Club na ibe kwalụ gị. Obodo ekwelugo na anyị zuru ka eme, Union Club asọka, Union Club amaka. Union Club akwụlugo ofobi ofogbo ụna onye nọ na Union Club nwanne m n'ife melụgị, ma nwa ya nọghị na Union Club ife kwalụgị. Obodo ekwelugo na anyị zuru ka eme, obodo ekwelugo na anyị zuru ka eme. Union Club odogwu, Union Club bụ ife, Union Club oke osisi, anyị bụzi akwa akwụlụ, ejikwa nwa a na-egwu na nkịtị. Long live Union Club of Igbo-Ukwu, long live Federal Republic of Nigeria.